ụmụnne m ndị Igbo ekene m unu. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekenekwa m. Ụmụnne m biko o nwere ajụjụ m chọrọ ka m jụọ m, biko onye m ọsịsa ya na nyekwanụ m. Ịbịa n'ala Igbo, nwaanyị a na-eji ọfọ n'ala Igbo. Asị na ọ bụ aka ji ọfọ. Weda na ọfọ nnukwu nna nnafa, maọbụ ọfọ mbara ezi, maọbụ ọfọ obodo. Nwaanyị a na-eji ọfọ n'ala Igbo. Nke na-eso ya bụ na unu ma na anaghị azọ obi azọ. Anaghị azọ obi azọ n'ala Igbo. Obi bụ diọkpara ka ọ kwụ eche. Mana e nwere ike ịbịa n'obihi, ụfọdụ n'obihi nwere ike ọ bụrụ diọkpara ka ọfọ ọhụ mara ibu. Amana ịghọtara ebe m na-ega. Maka ọtụtụ ndị diọkpara na-azọ obi na-azọ ọfọ nnafa. Ikekwe ọ bụrụ na ọfọ bụ nke ntakịrị, ya bụ last born ka ọfọ nna cheru, ma ọ bụ osote diọkpara. Ọ bụrụ iwu na ọfọ dị n'obi bụ diọkpara ka ọ kwụ eche, ma ọ bụ ka ọ marụ. Ọnya ka ịbịa n'obodo, aka ji ọfọ dị iche iche nwere ike eze mmụọ enwere ike abịa n'obodo, ọ bụ so ofu onye bụ onye mmụọ mmadụ ka o jide ọfọ ya. Enwere ike ọ bụ na ịbịa n'obodo, ọ bụ na the last village. Amana na-aghọta ihe be na-aga. Nke Igbo abụ oji. Onye ọbụla bụ onye Igbo ma ife a na-akpọ oji. Oji bụ nnukwu mmụọ dị ọkpụtọrọkpụ na-eji oji. Aka ji ọfọ na-eji oji. Igwe nwekwara oji nke ọ na-eji dịka igwe. Mana ịbịa na nwaanyị na-eji oji. Nwaanyị na-eji oji bụ nwaanyị katara alụ. Ọ bụrụ ụmụ nwaanyị anyị na-afụ n'iru akwụkwọ nowadays. Nwaanyị katara alụ anaghị afụsi nsọ ya. Nwaanyị na-eme ọdịnala na omenala Igbo. Ụdị nwaanyị na-eji oji. Mana ajụjụ m na-ajụ nwakwesị na nwaanyị a na-eji ọfọ, nwaanyị a na-abụ aka ji ọfọ n'ala Igbo. Ndewo maka ịghọta ma inyekwa m ọsịsa. Aka mbụ onye nke gị bụ Maazi-UC. Tụsara m ozi a, gaa na my YouTube page ka ị were anya gị gwalụ onwe gị ife nkiri. Ọ bụ na nchọpụta na nkwenye n'ọdịnala Igbo ka anyị nwa bụ Maazi-UC ekwu. Igbo bụ Igbo ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndewo.